ndewo na ụmụnne m nọọnụ Ogbuefi Nnanyelugo ana m ekene gị dede m bụ brother Michael Oparuga ana m ekenekwa gị ọzọ maka nkwado gị na ihe gbasara mbuli elu na mwuli elu ana Igbo. Ana m asị ka Chukwu gọzie gị, gọzie Ogbuefi Nnanyelugo, gọzie ndị Igbo niile nọ n'ụzọ ije. Abụ m nwanne unu Nnenna Akụnobi, apụta akwụkwọ m ọzọ ka anyị kọrịa. Nke a bụ oge ndị Igbo anyị, ya mere onye ọbụla kpọba ndị ọyị ya, kpọba ụmụnne ya na ụmụnne ya, gwa ha na oge ndị Igbo erugokwa ọzọ ka anyị pụta nwee nkọrị. N'eziokwu anyị bụ mba nwere ọtụtụ ihe dị iche iche, amamihe niile dị iche iche, mma niile dị iche iche, nganga niile dị iche iche. Anyị nwere ọtụtụ ejirimara anyị. Dịka anyị na-abanye ọnwa Mee, mgbe na-adịghị anya ruo Ọgọst, oge a ka a na-eji eri ji, eme emume niile dị iche iche. Emume niile a na-emekwanụ, oge a na-eme ya, a na-ebupụta egwu niile dị iche iche. Ị na-afụ egwu ndị ebe ọ bụla eje ifu egwu niile dị iche iche. Oge a na-emekwana emume dịka agbamakwụkwọ ma ihe ọbụla a na-eme ọfala na ihe niile dị iche iche, a na-ebupụta egwu niile. Ya mere ejirimara ndị Igbo bụ egwu. Dịka asụsụ anyị bụ ejirimara anyị, oyiyi anyị bụ ejirimara anyị, egwu anyị bụ ejirimara anyị. Anyị bịara taa ikeletu ụfọdụ ejirimara anyị n'egwu. Anyị kiricha, anyị ekele soro mụchịa nke ndị ụmụ Igbo anyị, ka anyị werekwa na-echetara onwe anyị ebe anyị si bịa, na-echetara onwe anyị ihe anyị bụ. Ndewonu. Na mbido anyị ga-etinye anya otu egwu ụmụ nwaanyị anyị na-agba. Egwu adị m obere m na-ahụ egwu a n'ụlọ ebe ha na-apụta ha na-ereka. Egwu a bụ egwu ụmụ nwaanyị bụ ndị ụmụ nwaanyị na-amaghị nwoke. O bidoro n'Afọ Igbo nke dị n'Ebonyi steeti kịta. Apụta ụmụ agbọghọbịa mara mma apụta na-agba na-ereka. Egwu a pụrụ iche. Oge a bịaziri bụrụzie asị na anyị bụzi ndị Naijiria, a na-eme ihe ọbụla bụ nashọnal, a na-ebukarị egwu a n'ala Igbo eje egosi egwu a. Ụmụ agbọghọbịa pụta agba egwu a pụrụ iche. A na-akpọ ya nkwa ụmụ agbọghọbịa. Egwu a na-enwe nwaanyị mara mma nọ n'iru, ọ pụta reka tụnye ụkwụ ndị ọzọ esi ya n'azụ. Achọrọ m ka anyị kilite egwu a, were ya matakwa, hụtụkwa mma dị n'ala Igbo. Ọ bụrụ na ụmụaka gị nọ ndị na-amara egwu a, na-amara ihe gbasara egwu ndị Igbo anyị, kpọnụ ha ka ha bịa kilie egwu a na-akpọ ya nkwa ụmụ agbọghọbịa. Egwu a bụ egwu onye isi anyị na-akpọ Zikism of Africa bụ Nnamdi Azikiwe. O kiliri egwu a n'Afọ Igbo, ebe a nke o si nọta ofu nwaanyị a na-akpọ Prọfesọ Uche Azikiwe. Ọ bụ one of the first professors na Nsụka, bụ nwaanyị a na-egosi kịta. Egwu a bụ egwu kara aka. Ngwanụ ka anyị kilie nkwa ụmụ agbọghọbịa. Ndewonu.
unu afụgozie ndị ya ndewona. Ihe a bụ nkwa ụmụ agbọghọbịa nke Afikpo dị n'Ebonyi steeti na ala Igbo. O winugo ọtụtụ awọdụ n'Afrịka mbụ egwu a. Ifu ya na uju a ga-esi oge ndị. Ana m asị unu ndewo na ụmụ agbọghọbịa ndị Afikpo. Kịta anyị ga-abakwa n'ọzọ bụkwa egwu ndị ejiri mara anyị, nke anyị ga-ekilite egwu ụmụ okorobịa. Egwu anyị na-abanye kịta bụ egwu ndị dị mkpa. Oge m dịkwa obere n'ụlọ, a na-eme m na-afụ ebe a na-agba egwu a ma na-eti ụmụ okorobịa pụta, mbụ a na-akpọ ndị ụmụ okorobịa dị aja. Ịhụ ha bịa ha awụgharịa ma na-ajụ mama m na ihe ọ dịrị ọ masị na ndị a na-eme na-efughị ya n'Enugu ebe ya na wee too, ebe a na-eme awụgharịala ha bịa ha hazie onwe ha too ha ka one story building na-etokwa na-eje. Ana m na-ekili egwu a. Onye ọbụla na-ekili egwu a, kpọta ụmụaka gị, kpọta ụmụnne, kpọta ndị ọyị gị ka ha kilie ihe gbasara ndị be anyị. Ihe a bụ acrobatic. A sị na ndị obodo oyibo na-eme acrobatic, whatever ihe ha na-agba. Anyị nwere nke anyị, onwekwa ndị ọcha kụziri anyị ihe. Anyị ji aka anyị mụọ ihe dum a, awụgharịakwa eme. Egwu a bụ one in a million. Ka anyị kilie mkpọ nkịtị a bụ egwu ebido na 1959 hiwe n'obodo Ụmụnze na Anambra steeti. Ọ ka dịkwa na-eje. Kilienụ mkpọ nkịtị. Ndewonu. Ndewonu na fugozienu nke anwa.
nke a bụ egwu mkpọ nkịtị nke Anambra steeti. Egwu a dị egwu. Ana m asị ndị be anyị ndewo nọ. Anyị ga na-agakwanụ n'iru na-eje n'ihe gbasara ejirimara anyị n'egwu a. O nwere otu egwu ọzọ anyị ga-etinye anyị ya na. Egwu a bụ egwu ụmụ okorobịa. Egwu a ebidoro ya oge ndị mgbe ochie, oge ndị ọcha na-ababeghị na obodo Afrịka, amabeghị ha na-akpọ Naịjirịa. Ha amabeghị ebe ana Igbo nọ. O nwere ndị na-eje agha, ha jechaa agha nụsị agha, ha pụta bịa gbusie isi mesie ndị ụmụ okorobịa gara agha apụta, ha bịa gbaa egwu ọṅụ, bịa gosi na ha bụ dike n'agha. Egwu a pụrụ iche. Egwu a bụ egwu Abia State War Dance nke hiwere isi na Ọhafịa. Unu afụgonu ka a na-egosi anyị ya. Oge m nọ n'ụlọ na 2000 Clinton bịara Africa, Sub-Saharan Africa, ya bịa Nigeria, ebutere egwu a ebe niile gbabie ntutu. Ebe anyị nọ na-ekili ya, emesịrị ụmụ okorobịa n'ebe a ndị na-abụghị ndị Igbo na-asị kpọchie na ndị a, maka ha bataghala buru isi a gbagharịa ọsọ eme, ndị ọcha asị ọgịnị. Egwu a pụrụ iche. O nwere egwu dịka ya n'Afrịka. O hiwere isi n'Ọhafịa ebe o si pụta. Kịta ndị ọzọkwa na Abia steeti na-agba egwu a. Ka anyị kilienụ Ọhafịa War Dance a na-akpọ Ikpirikpiri Ọgụ. Ndewo. One, Mago, one, Unu ahụgozienụ ya. Ụmụ okorobịa ndị ike. Afọ m egwu a na AIT oge Clinton bịara. Ndị mmadụ a na-eti egwu a. Onwe nke dịka ya n'Afrịka. Ihe niile a si na ana Igbo. Anyị bụ ndị nwere ejirimara shiri ike. Ịnọrọ n'ebe ọbụla ịnọ kụziere ụmụaka ga-ebe isi pụta, gosi ha dịka a na-ekwu ihe ndị a, ga-egwa ha na ihe mere eji eme ihe a, na ihe mere eji eme ihe a. Anụgo m ọtụtụ akụkọ butere egwu a
oge m nọ na nwata historians na-akọwara anyị ihe niile mere otu esi nụ agha anụcha agha abịa gba egwu ike a asị m unu ndewo otu o si na-adị anyị ga-aga nwe obere ezumike zụọ ahịa anyị pụta anyị abazie na agba nke ọzọ bụ soro m chia ndewo. Igbo Amaka proudly promotes Igbo and other African cultures on Ben TV channel, on Igbo Amaka Facebook channel, on Igbo Amaka online TV, Twitter, Instagram, and many other social media. We have generated an audience of more than 5 million people all over the world. To help us continue this good work, please sponsor us and you will be amazed at the super impact our publicity will have on your business and services. Call us on 0794 6737951 or 0743 805 9114. You can also send us an email. Igbo Amaka TV, the first Afro online television, showcasing Afro culture from all over the world, bringing you festivals, events, news, movies, soaps and dramas, music videos, and much more from the diverse black cultures all over the world. Just go to www.igboamakatv.tv on any internet device wherever you may be, and have a thirst of the rich blend of Afro entertainment 24/7. For adverts and live streaming, please call the numbers on the screen. Igbo Amaka TV, your African connection. Elegant Ladies, a social club for Igbo women in the UK, celebrates our inauguration party on Saturday 27th of July 2019 at the Selby Centre, Selby Road, London N17 8JL, time 5 p.m. There will be a variety of events and exciting activities like cultural dancing, Igbo women fashion parade, and assorted foods for refreshment. Please be there to support this group that has set out to give aid to the only school for the blind in Igbo land, which is the Akbodim Rehabilitation Center for the blind in Ezenihite, Mbaise, in Imo State. The blind have been neglected long enough in Igbo land. We need to assist them. For more information, please contact Elegant Getty Spenelli, Chair Lady Inauguration Committee, on 0739 726 2996. Elegant ladies, elegant ladies, elegant udole nanya. Ndewo na ụmụnne m, ndewokwa n'ọzọ. Anyị abịachigo na agba nke abụọ. Unu afụgo n'ozi ndị anyị zipụsịrị maka Igbo Amaka TV. Ihe gbasara Igbo Amaka, anyị na-edere nkwado ndị Igbo anyị. Anyị ga-ezipụ ozi mgbe na-adị. Anyị nwere ọtụtụ ihe na-abịanụ nọ n'igwe na-abịa igosi ụmụazị ihe gbasara ebe anyị si bịa, ime ka anyị mara ndị anyị bụ, mara ndị anyị na-abụghị, n'aha Jizọs, amen. Unu afụgokwa n'ihe gbasara Elegant Ladies. Ya bụ ụmụ nwanyị pụtara furu onwe ha n'anya. Anọ m oge ha mere publicity anyị na-egosi. Anọ m ebe a mụ na nwanne m nwoke Silas na-ahụ ha. Ndị a bụ ndị nọkọta ọnụ dịka ụmụnne na-agba mbọ. Ha chọrọ ịkwado ihe gbasara anyị Igbo, ọkachasị ndị isi, maka ndị isi enwere nchekwube na anyị Igbo anyị. Ọ bụ sọsọ ụlọ ndị isi otu dị na anyị Igbo niile nke dị na Ezinihite Mbaise. Kama ha sị ka ha ga ebe a kwalie elu tinye, maka ha ahụgo ọtụtụ ihe a na-eme n'obodo a eji enyere ndị isi aka ka ha hapụ ịdị ka ha nọzi n'ụwa ọzọ.
ha na ihe ha pụtara ka ha mee eruo mbọsị ahụ n'ọnwa na-abịa abịa bụ 27th of July ọkwadị ọ dị ka na June ka m hapụ emesịa ga-egosi ọfụma mbọsị ahụ ụmụnne m pụtanụ n'igwe kwado ụmụ nwaanyị ndị ewena kịta anyị na-aba na-agba nke ọzọ bụzi solomchia anyị na-egosite obere egwuregwu ka anyị ji akwalitekwa mmụọ anyị o nwere ihe ka ndị na-asụ oke oyibo na onye dịka ka ihe na-akpọ ya ọ bụ ozugbo ote ka ihe na-akpọ ya the village idiot etu a m si jọọ njọ ka o si wee jọọ kama na-agbanyeghị nzuzu niile ọ na-ezuzu o nwekwara nwaanyị fụrụ ya n'anya ihe sọkwara gị ka anyị kinie bongo wee nweta obi aṅụrị na mgbede a ndewo enwere ụdị nọọbụ ndị ọcha dị na-eme ọ na-eme ụta ngwe ha were shuu nwanyị kwa nke ahụ shuu ha were akwa ha niile ọ ga-anyị egosi gị na ha onye ịhụnanya onye otu ndị ọcha na-esi eme a ga ndị wee sị gị na nna ahụghị nna afọ m onye mmiri ebe kịta were ọnụ gị agwa m gị were ọnụ gị agwa m onye kedu ihe mee ka agwọ alụkwa m ya bụ eziokwu ọ m lụkwa ọnụ a gwa m onye alụkwa m ya alụkwa m ọnụ mba hapụ pịa ọwata omecha ọ ga-akọ ihe owu ịma na ime ọhịa anyị batara awụ maka mmụọ ka m na-asọ maka anyị na ọ na-eri nwa ka o si eme ọfụ m ugbu ọchọ onye ọ na-ama amara m matara m ji nne gị m na-ele gị anya ọ na-eme m kwere Chineke na ọkwa isi ọkwa nwa anyị mgbe ekpere a ga-ebu ụzọ ekpe ka Chineke mee ebere nwa anyị bụ n'afọ ka ọ bụrụ gị nwa ka ọ ga-eyi maka oyihe m ahịa ala na maka na ka ndị mmadụ hụ nwa ya na-eso otu nsi eso mekwa ya ọzọ nne Chineke atakwa m mma gị eziokwu mma gị mụchara nwa bie nwa n'aka gị anechukwu mee ebere ọ danyere m ịma ihe mee na asị eme ngwa ngwa eme ya ọdachi nwa na-aga m aga achọrọ m iku ya nke taa na nke echi ị na-agwa ka akakwa aka eme ihe ga-egosi gị na eme ọgwụ a ịṅụra ọgwụ a ugbu a ọnwa ịbụ ya mee kpum nke ịnọ emụọ nkiri ya ozugbo ọnwa ịnọ ịmụọ na nwa ọhịa ọgwụ a ifu nwaanyị a mụrụ nwa nke a mụrụ nwa ya bụ na ozi nwa ọ mụrụ bụ nwa ọnwa ịnọ ka ọ mụrụ ihe a ịma ọ dị ya gosiri m ọgwụ maka ọ dị ya ọgwụ aka di ya nyere ya o wee mụọ ya ọnwa ịnọ nwa ọgwụ ka anyị mụọ nwa ozugbo pụrụ nwa ya na aga m abịa tụbara gị asị ị ga-ahụ n'ọnwa na ka m ga-atụrụ nwa anyị nke ahụ a ga-enye ya ị na-eme gị na-ewere ọgwụ na-eme ọkwa gbada na Bongo nyere gị ọgwụ onye m ọgwụ m ṅụọ gị ṅụọ ọgwụ gịnị ka bongo nyere gị ihe ma bụ na onye m na-ama m ihe o inweta ihe mere tata gịnị mere nwa anwụọla nwa a na-amaka n'afọ egbuola m mbịa ka mgbe ahụ ọ gwa m na ọ dị ime a nrahụ ụra n'abalị na ama na hụ ụra
aga m ama ụda anya chi ihu nche ihe a ofu obi besị m ka agụrụ ọgwụ nye Amaka mbe che otu ga-esi m ga-agotezi ọgwụ kpaa Amaka kpọrọ ya baa n'ime ọhịa gwa ya sị ya amaghị manye mkpọrọ ya amaghị ya chị ya mgbe ọ na-achịzi ngwezi na eme na ebe mma gị na-ekwe ka nlụ ọgụ na-achụgharị m nwa bịara n'afọ lụọ ọgwụ anwụ ka nwa abụọ ozugbo ka anyị lụba dị ka iru nne gị pụọ ọkwa tara m ọnụ m aka Bongo ọ na-egburu nwa bịala ụwa ka iji achịka lasbọn ego ọ bịabeghị ụwa ọ chọrọ ịbịa ụwa m sị ya bịa gị na-ekwu okwu ọ gbasara ọnwa m ya bịabe na ya chere mkpata ego ya abịaba mana Bongo enwe ihe ya na-ekwu na Chineke zitere nwa ya eweta ego ahụ eji wee zụ nwa ahụ nke anyị na-ekwu okwu nkwugheri ka otu ị na-ekwu okwu ọ na-aga eme ihe bụrụ ụzọ mee ihe Chineke chọọ n'ime ya bụrụ ụzọ weta ego tupu ya eweta nwa echi amụọ nwa n'ụlọ ọgwụ m na-eche Chineke mgbe o wetara ego a ga-eji gbapụta ya n'ụlọ ọgwụ gị nye obodo ya were ego kwụọ echi mena gị ụzọwazie nwunye m oyi mena ya eru n'ukwu nwunye m iburu oyi ga-ebe n'ukwu nwunye m Chineke bụ ọgọ ọnụ Bongo ihe a bụ n'ime ihe nwa bịara ụwa ka ị ga-aga gbuo gai chee ka ngwa gị nwatakịrị oge ị ga-afife ga na-eme gị ugbu a na ntakịrị na otu ntabi anya waga gbagịgharị ngwa tripam akụpa m n'ala chebe ngwa gị asị gị gụọ nwa nọ Amaka na afọ ọnụ ị ga-agụta nwunye ọ bụrụ ofu ụpụrụ ka obi na-agbụ ọ dị nwa gị lekwa anya o awụrụ na Amaka enyi nwunye m abụ ụdị mmadụ m tụrụ aga m asị gị na ya dị na ma ọ nwere ike fọgọtọba ime asụ na ọmụnwa tọrọ ma ama m na ọ gaghị ekwe gị kenye o ji enwe gị iwe ọnwa gị kwa nwa m sị ya zurugodo ike mgbe m kpatara ego ya abịawa ụwa gị na-akọghịrị Bongo Hey! Okay. Mom, I'm over by force. Mother, I'm one. I'm going. Go wouldn't buy me. I come around more. And I'm going mad. Man, you're now one. A Christian in Jigamo. I don't come out more. What you walk on? And I'm more. Choka in a gaga chondo record the more or when I talk and I'm more. Each a more gata gojo. What the cause on that? Mom. Stop here. Bongo. Kedu ihe nọzi ebe a arahụ ụra? Na-etete ba n'ime ụlọ gị jee chọọ gị mara ka isi nọdụ afụghọ gị ọ bụrụzi ebe a ka ị na-arahụ ụra kedu ihe ọ bụzi? Ị gaa n'ime ụlọ m gaa chọọ m anọ m ya pụtazie ebe ahụ m ebe m na-arahụ ị na-anwa ya mgbe m bịara na rum n'abalị iche m egwuregwu ka m na-egwu wee na-asị gị na enwe nwatakịrị na-achụgharị m na-asị m mmụọ ọkwa egwuregwu ka m na-egwu
kezi nke bụ mmụọ ma nke ka a ga-esizi mee ihe nke a kwa gwara gị kpee ekpere ikpezikwere ekpere mgbe ahụ mkpere ekpere ka ọ dị ka olu ya ọgbagotekwuru agbagote ọ rapụzi ebe ọ nọ bụ mbụ chenji ebe ọzọ mana enwe ezigbo nwaanyị so nkọchara gị ihe a wee banye n'ime ụlọ esi ka ị nọkete nnọọ bịa furu mara ma ha gburu m egbu ma ọmụnwa gburu ha gị gwụrụ ụra jewara ị bịara ugbu a jụ m ma esi n'ime ụlọ pụta bịa ebe a na-arahụ ụra enụkwa na makwa na ọrụ a bụrụ m jebe nyekwa na ọrụ a bụfuru m na-agbaghara nna bịakwa o nwanne gị nwoke agalụgide m ọla n'abalị bụ nga gbara bịa mama si ya ogene ihe nwa jikwa na-achọgharị ya na nrọ na-asị ya mụọ ya si ya nke a bụzi gịnị nke kwa mụọ ya ọkwa m na ya nọ n'abalị na-eme fim nkwa m bịa lele tv n'abalị ka enwe mmena gị nọ n'ụlọ ọgwụ ole ka nlegoro tv ọfọzi nke ile nke abalị ọnụ nwunye m na ihe a na-eme ma ụmụ ya nwere ike ọ wụrụ ụmụaka bụ kwesịrị ịmụta n'ụlọ nwaanyị na o kwesịrị ọnọkọkwụ kwesịrị ịlụ nwaanyị ọwụrụ ụmụaka kwesịrị ịmụta na asị ya mụọ na mmechichacha gị meba flash idiot onye amamihe ikwura na olu uche ha a gara skuulu amaghị ihe ịkọna bigbo itoona onye torozi alụ nwaanyị ejighị ego o ji alụ nwaanyị nwa ọ ga-amụ na-asị ya mụọ ya gị onwe gọwa irubeghị ịlụ nwaanyị ọ na-asịkwa gị mụọ ya onye chere mgbe ihe a ka ihe nọ ole ahụ ọnụ juru gị agba ị na-akọ ihe na-amụ Ihe mere ọka ka eko ọzọ na-agbado anụmamụ ya onye ka ọwụ ya bịazi ebe ụgbọ mgbe ya apịawa ya ụtụtụ na-agbara ihe nwata isi ọsọ ebe ọ bụ ka m nwere mgbata ya ụzọ agba na abụọ na-agbara nwatakịrị na-amanye ọwụwe nji mma amụrụ onye ka amakwa m onye ọgwụ nke a zahakwanụ gịnị biko ke bụ ngonu kwara m n'ihi na-aba atụọ n'ala ihe na-achị ọsọ mmụọ na-achị akọsọ mmadụ na-achị abiko gịnị onye diskute ke bụ ngonu kwara m tụọ m na n'ihi na-aba ifu na ọ dị ka ala akpọrọ m n'isi oke ọkwa ihe nwere ga na-aga gịnị mmadụ nke biko ma jere na nke nwanne m pai isi ọdụ bongo maka onwe gị ihe na-eme ya bugo ifre kebe ifre ma furu bongo na-ema ya n'ahụ na-ema ya n'ọgọdọ na-ahụ oke ibiri nwaanyị dị ka bongo cha amụzọ ebe kubu m ife nọ n'ogbu yi n'ala si n'azụ kubu m ịda n'ala ụmụ ya ọmụ ya mụrụ ya nwa onye na-amụ nwaanyị na-amụ nwa ọ maghị ebe ndị na-amụ nwa nọ jide m ahụ niile chitọkọ ihe a ka o bidoro kemgbe abalị rugwe n'ụtụtụ tata ndị nwa na-asa sinsi tata ihe a ka bugo na-eme mụọ ya ka m na-achọkwa ihe a ya unu jikọ aka na-eche ya dekwa ife na-achịgwa ụnụ ọ tụrụ gị akwa ya n'aka unu na-eche m sọchiri akwa ya webe ala asị na webe ga ala onye ala aka akwa ya mma ọ nwụrụ na ma ife unu ga-eme tụọ na aka unu otu a chalụ o were aka ka ndị chọgoro mmanya nchọtagoro mmanya achọrọzi ejewe ihe m na-ekwu bụ na ahụ m na ọgọdọ nsogbu adịrị ọmarịcha nwa ee ka m jụọ gị enyi gị nwoke a ahụ dịkwa enyi gị nwoke onwe ihe na-eme ya n'isi enyi gị nwoke bụ ngo n'unu ahụ dịkwa ya bongo eyigo onye ahụ adịghị ime ihe bogo na-emezi
maburu tupu ọfụ ha na nwaanyị ọmabụ ihe tupu Nke bụ maburu tupu eji amụta na-abata bụrụ bongo n'azụ m ihe na si n'azụ m nwapụ m gbii bongo nke m ọ nke m nwa dakwasa m n'elu ihe ọzọ m na-anụzi bụ onye mụrụ gị onye mụrụ gị onye mụrụ gị ọmụ ya mụrụ ya nwa echekwa m na-asị na ọ na-achị nri kasị na ọgịnị ọ na-asịkwa m mụrụ ya nwa kwụsịgo kwụsịgwa m anya ka m sị ka m gwa gị mana amaka ka m jikwa gị ka ife efere bụ nga ha na ọmacha nwa dị ka gị biko ọkwa ikwuchago n'ihe ka ihe gbastazi gị gbasta gị na ikwuchago ụmụaka akara aka gị akara aka gị enweghị ịnọgị etizi n'ọnụ ihe na-agbasta gị o etizi n'ọnụ ihe na-agbasta gị ịmakwana mma nwata dị mma ma ihe na-achọ n'ebe bụ ngono onye na-achụ ama nwatakịrị na-achọ ịrị mgbe abalị mmụọ ya onye nke ọ na-agba nje lee nke bụ nwatakịrị na-achụgharị na nrọ ka ọ n'ife emere ihe nke eme ka onye ọ kpọtara nne Koboko. Sisi ndị ya na ị ga-amụ ya bongo ka ị nwere onwe gị. Gịnị? Hey! Ngwa aga m amụ. Mama pụ. Ka mma gwa na ị ga-amụ ya ka ị nwere onwe gị. Mama m gwa ihe sị m mụọ. Ifu iru ihe sị m mụọ. Nsogbu ada aga m amụ mgbe m mụchara n'isi gị. Mụọ ya. Ọ bụrụ ọsọ gị mgba bụrụ ihe ọ bụla ọsọ ya bụrụ mụọrọ m ya. Mụọrọ ya ka inwe ndụ n'ime gị ọgịnị dị. Ịmara onye na-amụ. Mụọrọ m ya. Bongo mụọ ya. Ndị be anyị ndewonu. Unu afụgosi enu bongo. Onye Chukwu nyere ezigbo nwaanyị nye nwa ga-aba uru ya eji gbuo ya mmụọ ọjọọ chụwazie ya ọkụkụ na wee na-afụ unu kilie egwuregwu a ọfụma unu ga-afụ orika obuka afọ ya bụ bongo. Ndewonu ndị be anyị, ana m asị unu nọdụ n'ọfụma. Anyị nwabụ ndị otu Igbo Amaka, anyị na-asị anyị na-ayọ ndị be anyị ndị nọ n'ụzọ ije ndị nọ n'ụlọ unu afụgozinu ka ụbọchị dị n'obodo anyị. Jisie n'ike nwee na atụmatụ dị mma, jee n'ụzọ dị mma, nyere n'onwe unu aka. Nwanne gị ma nwanna gị mejọọ gị pụrụ ya wụfee n'azụ jebe n'iru maka nke nọ n'iru ka anyị nwabụkwana ndị otu Igbo Amaka. Anyị ga-akpọtụrụ ndị niile dị iche iche oge na-adịghị anya maka na anyị nọ n'ihe ibupụta ihe gbasara Igbo. Anyị abịago mbọsị a kwuo okwu egwuregwu Igbo, ejirimara anyị niile. Egwuregwu anyị bụ ejirimara anyị, egwu anyị kelere na mbụ bụ ejirimara anyị, oyiyi anyị bụ ejirimara anyị, ihe niile gbasara anyị bụ ejirimara anyị. Anyị ga na-ebupụta ya na-eje n'ọnọdụ a. Ndewonu. Anyị na-asị unu ndewonu. Ụgbọ anyị na-akụzi kwarapụ kịta. Anyị na-asị na anyị ga-ewetara unu ozi dị iche iche tupu anyị anaba. Abụ m nwanne unu Nnenna Akụnobi. Unu nọdụ n'ọfụma, geenụ ozi ndị Elegant Ladies na ozi niile ndị ọzọ dị iche iche. Ka emesịa na ndewonu. Igbo Amaka TV, the first Afro online television, showcasing Afro culture from all over the world, bringing you festivals, events, news, movies, soaps,
and dramas, music videos, and much more from the diverse black cultures all over the world. Just go to www.igboamakatv.tv on any internet device wherever you may be. And have a thirst of the rich blend of Afro entertainment 24/7. For adverts and live streaming, please call the numbers on the screen. Igbo Amaka TV, your African connection. Social secretary of Legal Ladies. Every one of them, your Bulla, more halfway sheep. Biari and more. He had brave teacher, brave Fidel Fenala, any on that I won't mind the woman somewhere they temper. Ask one of your wife, who just Yawano. Legal Ladies formed on the basis of Emunaya, peace and loving Igbo women known as UK, and one of our goals is supporting Igbo known as Nigeria. So on that 27th of July inauguration, people are there all over Igbo land, they are support time. And then so many activities, so many activities I'm on line. People they are support time. Thank you. Igbo Amaka proudly promotes Igbo and other African cultures on Ben TV channel, on Igbo Amaka Facebook channel, on Igbo Amaka online TV, Twitter, Instagram, and many other social media. We have generated an audience of more than 5 million people all over the world. To help us continue this good work, please sponsor us and you will be amazed at the super impact our publicity will have on your business and services. Call us on 0794 6737951 or 0743 805 9114. You can also send us an email. Mescalink Production. Otatike Handsome T. Igbo na-agwa egwu. Ndị Igbo na-akwa ajọ nkwa. Mmanya ndị Igbo na-ata ajọ ụtọ. Ekike ndị Igbo mana ọ bụ sọ mma. Oriri ndị Igbo mana ọ na-atọ ụtọ. Omenala Igbo na-atọ m ntị. Olisa gọziere n'ụmụ Igbo. Maka na ejebe bana banụ. Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya o. Igbo bụ Igbo n'anya Igbo bụ. Ịma na emere elu na-emekwa n'anya o. Maka na ejebe bana banụ. Selem. Ka anyị na-akwado n'omenala Igbo. Selem. Ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo Amaka. Iwe na-agashi na-eje mba. Obodo ọbụla ị gara ndị Igbo dị oke mkpa. Asị na jọla ego ma ndị ugwu jiri Abuja. Rapụ dị ka ịlaba ndị ugwu na-asị mba. Ejiri m owele ndị ugwu na-ebe nke eze. Ego njima na egbe egedege ka ndị a na-ege. Nga n'obodo oyibo ndị ọcha na-adị nnefe. Jiri ugwe ngwu na isi aka na-ebe nke eze. Kpacha mmiri ede mbili na ị na-eli ife nwa abalị na ụtọpụ na agọbọkpọ na ọbọlisa anyị ibili na mgbede abalị agaba mmiri a na-ebigo ma ọkụ mmiri na-ejiza nwa na-egote asịsị Igbo dị anyị dị akpịlị. Ọdọbịja abatalaba na ndị Igbo bata mmọnwụ apụta arapụjite akụkọ ịchasị egwu ndị Igbo omenala Igbo eji m ogu na-eji m ọkpọ na ngalaba mba jidebe ọkpọ na alụmata ejigo m ọzọ chikpoloko ekpologo asa mgbado ka ide ogologo meskalink ji adịghị ịkụba ka yilibe ego na ndị Igbo gara ubute ego na-ekezi ndị na-ejila ego na-ejigba ajụjụ uche leka ndị na-anụ maka ata eze na ụgbọ na simvento na-eke moto risie na nka anya moto anya ugbu a ji aja ego emega ọbọdụ ego aja ego kedu maka ogbu a wode ntụrụ ego na ibe eto todi masonye nna asị mkpatebe na adị asị ndo Olisa gọziere n'ụmụ Igbo maka na ejebe bana banụ. Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya o. Igbo bụ Igbo n'anya Igbo bụ.
Imane melenu nemekwa na na o Maka netebete bana bana bano Selem Kani na kwado n'omenala Igbo Selem Kani na kwado n'omenala Igbo Omenala Igbo amaka ọdịnala Igbo bụ sọ mma o Chukwuolisa bikonu kọsere m Igbo bụ Igbo ndị nwe m Igbo nwere mmadụ Igbo na-agba mbọ anyị na-eme ihe siri ike ịmana Igbo na-eri ọfụma ọrụ obodo biko n'ụwa gị n'onwe ntị n'olu ka mbụ na ihe ebe Igbo siri bụrụ ọkacha mmanụ ịmana azọbanụ ndị gụrụ akwụkwọ azọbanụ ndị kpatara ego asị m azọbanụ ndị na-agba mbọ ịmana abịazie na ndị na-akụ akụ ụmụ Igbo ga-enugwu ntị n'olu ebe ọ bụla anyị nọ na anyị bụ ụmụnne ndị Igbo ga-enugwu ntị n'olu ebe ọ bụla anyị nọ asị m na anyị Igbo fuo ma Igbo onye Asaba o ka Igbo onye Anambra ka Igbo onye Igbo ka Igbo onye Ebonyi o ka Igbo onye Enugu ka Igbo onye Abịa ndị Igbo na Rivers anyị bụ ụmụnne o ma ndị nọ na Benue Igbo si diaspora ebe ọ bụla anyị nọ na anyị Igbo fuo Olisa biko dododo gọziere m ụmụ Igbo ebe ọ bụla anyị nọ Chukwuolisa dododo gọziere m ụmụ Igbo ka mụ na ya Maka netebete bana bana bano Igbo bụ Igbo ndị Chukwu folo n'anya o Igbo bụ Igbo n'anya Igbo fuo Ịmana emelenu na-emekwa na na o Maka netebete bana bana bano Selem Ka anyị na-akwado n'omenala Igbo Selem Ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo amaka Mescalink Production. Ọtati ike Handsome T Ndị Igbo na-agụ aja egwu Ndị Igbo na-akụ aja nkwa Mmanya ndị Igbo na-ata aja ụtọ Ekike ndị Igbo mana ọ Yeah, okay, ama m nebiwago m onye eluigwe ama makụwago m mana onwe ndị kụrụ ka m si akụ ugwu ego ha agụgo ama m natawago m papa eluigwe ama m anawago m mana onwe ndị nara ka m si anụ ugwu ego ha agụgo Chukwu menu m eriwa ego mmadụ ego ka kpọghazie m eriwa Maybe I'm soro ndi weriwa eriwa wa baba obini we kato menu meriwa papa menu meriwa eriwa Bless me properly. I get them before no be property. Now why I dey pray make you carry your blessing shower me. Oluwa bless me properly. I get them before no be property. Now why I dey pray make you carry your blessing shower me. Carry anointing cover me. Kego mudize nuko simiri atata. Hey, come solo the way you are. Papa sing so questionable. Ota gibidoro tawego. Ota gibidoro lowego. Oburu nego gigabuli. Papa sing so questionable. Pura tori 10 million. Pura tori 12 million. Onye mesokwala ha makandi ana kukwa na billion. Angu menyem 5 million. Angu menyem 4 million.
onye m soro we ha maka arụ m na like a million ka m soro n'iwe eriwa ego ha na-agụ kọwanụ eriwa Dr. Grandi onye ọma na UK nwoke dị ebube agụ double 7 ezugo atọ 1000 apezere obi next e-money emeka ọfọ oweledi rochas nwa mama ike kedu maka gburugburu festus ọdụmebu Zanko akụkwe mba n'ọdamako general onye nku Cosmos gbo City Mojole akụrụka n'ọrụ ugo nsọfọ wisi kwanijapanu Ferems onye mo alahaji anachụlefu Rough going waka oh, rough going waka. Eminem on your channel. Jumbos, Ukwaga one of Ukwaga. On your man at the top. Aaron Nekele oh. Otiba, happy done you go. Amibi Osego Niga Kwabo. One of Raja was going you one of our very well. Lord Connell. So that was away. So don't you get it? Lord Connell, you go the other go. Go Igbo bara pes abenu na akwụkwọ Igbo bara pes Igbo nwere obi nwanne ịghọtago nwekwa oge eji atụ ego eke jiri ego nwanne Igbo amaka Igbo kwenu ihe ọkọkọkọ nwanne Igbo amaka Igbo kwenu I am proud to be Igbo wala ego. Shouts to my will anyone and I nipo. Proud to be Igbo anywhere that we go. Obi when I bump off me Louis Figo. Go to America, you go to Japan, we go to Costa Rica, we go to Labigan. You go to UK, you go to UK, you go to Italo, you go to Chico, you go to Cyprus, you go to Malay. When I need Wamaka, you go to TSC Mwabunyaka. I said my sweet Wamaka. I put the super project for Maka. One day